ka anyị ga-akpọ spam n'asụsụ Igbo. Spam. Ọtụtụ ndị ekwuola na a ga-akpọ ya mmiri mmụọ. Ọtụtụ ndị ekwuokwa na a ga-akpọ ya ọbara ọcha. Mmiri mmụọ bụ nke nọ n'akwụkwọ. Enwere ndị odee ndị dere akwụkwọ mgbe elu bụ ala ọsa si na ọ bụ mmiri mmụọ. Enwekwa ndị kwuru okwu na Baịbụl. Igwe na Baịbụl ị ga-ahụ ọbara ọcha ebe Baịbụl si ọ bụrụ na nwoke na nwaanyị emekọ ihe ọbara ọcha agbapụta. Ya na-ekwu okwu ya wụ spam. Ọ dị mma nkịta asị ka m bịa kọkwara anụ gị ihe o kwesịrị ka akpọ spam. Cheta na ọ bụrụ na agụwa ihe aha n'ala Igbo anyị enwere ihe a na-eleba anya n'ime ya. A na-eleba anya n'ụdị ihe dị, ụdị ụcha ihe na-acha, ọrụ ihe na-arụ tupu agụọ ya aha, tinyekwara ihe ndị ọzọ a ga-elebatụ anya. Ọ dị mma n'ile anya na ụcha ya. Enwere ike sị na Baịbụl esikọrọ esi ya na ọ kpọrọ ya ọbara ọcha ya na ọ na-achata ọcha ma ihe m na-ekwu. Onye arụrụ ala dị ka ga m ma ihe m na-ekwu, mana nsogbu adịghị. Hapụtụgodu nke ọbara ọcha maka na enwekwara ihe ọzọ a na-akpọkọ ọbara ọcha n'ahụ. Ngwanụ nke mmiri mmụọ kwanụ ele ebe ya na mmụọ sokwa na-agụ. Nwa onye gụrụ ya nke a biko eji Chineke ya ọgụ nke adaba ga-adaba. O nwere ahụ ị ga-ahụ gị jụọ onwe gị ka ọ gịnị kwanụ. Ọ dị mma. Gịnị ka spam na-eme? Spam na-atụ nwaanyị ime akwa ya. Ama m na eme gị gbasa ihe gị n'ala harawa maka ka ọ hapụ ịtụ ime akwa ya. Ya sị ka elewe anya n'ọrụ a spam na-arụ. Aga m asị ka anyị kpọọ ya adị ime. Ọtụtụ ndị ekwuola na ọ bụ adị ime. Ụfọdụ ndị sị mba anyị ekwesịrị ịkpọ ya adị ime. Ekwesịrị ịkpọ ya adị ime n'ihi na ọ bụ ọrụ gọọ ya bụ ihe na-arụ. Enweghị ihe ọzọ spam na-arụ ma ọ na-edozi ahụ ma iji asa ahụ ma iji eme nke ọzọ ma iji eme nka. Naanị ọrụ gọọ ọ na-arụ bụ ịtụ nwaanyị ime na ịmụta nwa. N'ihi ya asịkwanụ ka agụwa ihe aha enwere ka a na-eche agụ ihe aha ya bịa n'ụdị aha. Ọ ka mma ka akpọọ ya adị ime. Ngwa mgbe ọla ị hụrụ spam kpọọ ya gịnị? Adị ime.